Odenigbo odenigbo ịmara n'Igbo odenigbo ngwa wetazie n'ife eji eme na odenigbo ka m mara ma ọ ga-ekwe omume odenigbo cha Igbo mmanụ cha Igbo kelenu Igbo ndị ọma njem ọnụ ekele m unu. Olee otu unu mere eji m n'aka na ụbọchị taa dabara adaba? Asị m ya dịrị gị na mma, nke ọ bụla ị na-eme Chukwu ga na-agọzi, ngọzi Chukwu ga na-eso gị, ewee m sị amị n'elu amị. Igbo ndị ọma njem ọnụ, ọ ka bụkwa n'isi mbido TV kpọmkwem ka anyị na gị na ugbu a. Nke a bụ ihe omume ehihie nke anyị na-ewetara gị maka obiọma gị, iji mee ka ụbọchị gị zuo oke wee bawanye ụba n'ọṅụ, obi ụtọ nakwa ahụike. Ọ gịnị dị? Ị nwere ike na-ajụ kedụziekwanụ maka Maazị Daniel the Prophetic. O nweghị ihe merenụ, Daniel nọ ya, ọ nọ nnọọ kpọmkwem, mana o nwere ka o si wee daba n'ụbọchị taa, wee sị ya bịa na mba Czechoslovakia ka ọ bịa haziere ya ihe ebe ahụ, ịmanụ dịka onye amụma na-afụ ụzọ ka ọ gaa leba anya na ka ihe si wee dị. Ya ka mụ onwe m bụ Maazị Ikeije Stanley Chizaram jisi ka m nọchite anya ya n'oge na-adịghị anya ọ ga-abịakwa ebe a. Ekele gị maka ị na-esonyere anyị n'ihe omume anyị n'isi mbido TV. Ewee m sị na ọ ga-adịrị gị na mma, ọ ga-adịrị ezinụlọ gị na mma, ọ ga-adịrị ihe niile ị na-eme na mma. Ewee m sị amị n'elu amị n'afa nna. Ọ gịnị dị? Anyị nọ ya, anyị kajara kaja, anyị awụchiela ọzọ n'ụbọchị taa imeta gị mma na isi mbido TV. Unu manụ nnọọ ka anyị si eme n'ihe omume anyị a kwa ụbọchị, n'ihi na anaghị akọrọ ya mmadụ akọrọ. Ịmanụ na agadi nwaanyị anaghị aka nka n'egwu ọ mara agba. Anyị nwa bụ ndị isi mbido, anyị bụ egwu eji, anyị kajara kaja. N'ihe omume anyị a, ọ bụ oge anyị ji na-atụle maka isiokwu ndị dịgasị iche iche. Isiokwu ndị ahụ ga-eme ka ịmụta ihe. Isiokwu ndị ahụ bụ ebe a nọ anyị na-apịapụkwara gị egwu dị iche iche, nkwa ka Igbo, nkwa ka nkwa melete, nkwa kpọnkes, nkwa sakramento. Ihe niile bụ nkwa anyị na-achịpụtara gị ya n'ihe omume a. Akwa ịghọtara? Ewee m sị gị bukelata oche gị nso, gụnye ebe ahụ ka igwe ilo, na-eche ka a na-echebiri pasa ka pasatị. Akwa ma pasatị nnọọ ka ị na-esonyere anyị. Onweghị ihe na-eme. Tata anyị ga-apịapụrụ gị egwu, anyị ga-agwakwa gị ihe ekwe na-akụ n'obodo. Ewee m sị gị agakwala ebe ọbụla, echefukwala na ị nwere ike isonyere anyị n'igwe mkparịta bụ soshal midia niile. Chọọ anyị na @isimbido TV, ma Twitter, ma Facebook, ma Instagram. Ị ga-ahụ anyị ebe ahụ ka ị wee sonyere anyị. Ekele gị ma kelezikwa gị ọzọ. Ka ọ dị ugbu a, aga m aga ka m pịapụrụ gị nkwa melete, nkụchara gị nkwa melete, anyị aga n'ihu, agakwala ebe ọbụla. Selibe, sekem, oyo, ibe, tom, anyị abịa ọzọ. Igbo ndị ọma njem ọnụ, ọ ka bụkwa n'isi mbido TV ugbu a ka anyị na gị nọ. Ewee m na-asị gị aṅụla nkwụ na ngwọ na-abịa, aṅụla nkwụ na ngwọ na-abịa. Onye na-asị ọ bụrụ ya, ewee m jụọ ya sị ọ bụrụ ya, o mee gịnị? Ọ bụ gịnị dị na-eme? Igbo ndị ọma, ọ ka bụ nnọọ n'isi mbido TV ka anyị na gị nọ. Ọ bụrụ na ị ka na-esonyere anyị ugbu a, ana m asị gị nnọọ hapụ igwe onyonyo gị ebe ahụ ọ dị ugbu a kpọmkwem, n'ihi gịnị? Ọ bụ ebe ahụ ka ihe niile na-eme. Dịka m si kwuo na mbụ, na kwa ụbọchị anyị na-eji isiokwu gbara ọkpụrụkpụ, isiokwu kajara kaja, isiokwu bụ egwu eji wee bịa buru ya bụ isiokwu tọọ nkata na n'ihe omume anyị ya bụ ihe omume ehihie, ka anyị na gị wee leba anya. Nke taa abụkwa gị ọ pụrụ iche, n'ihi na anyị jikwa ya bụ isiokwu wee wuchie n'ọgbọ n'ụbọchị nke taa. Ị nwere ike na-ajụ onwe gị kedu isiokwu nji n'aka n'ụbọchị taa. Ngwa ka m kọrọ gị nkwa n'ihu akpụkpọ. Isiokwu nji n'aka n'ụbọchị taa bụ maka ego. Ịma na anyị nwa bụ ndị Igbo, anyị na ihe banyere ego doro anyị anya nke ukwuu. Ndị mpaghara ebe ọbụla ha nọ, kachasị n'ala anyị bụ Naịjirịa, ma ndị ugwu ma ndị nọ na ọwụwa anyanwụ maọbụ ọdịda anyanwụ, ha niile macha na ndị Igbo ihe ọbụla banyere okwu ego doro anyị anya. Asị na nwanne wetara m kalkuleta ebe ahụ.
cheke those commodities nọ dị a chekere m kanta ego lere a na-apị calculator a na-agbakọ a na-ebubata ngwa ahịa a na-atụ kọntena a na-akakuleti ihe niile a na-adaba. Ya bụ ihe anyị chọrọ ileba anya n'ụbọchị taa bụ ego ndị ahụ niile ị na-akpata kedu ka isi na-emefu ya. Ịmakwanụ n'Igbo si na anaghị eji akpata etufuo aba ọgaranya. Ego ahụ niile ị na-akpata, mbọ ahụ niile na-agba, dụga ndị ahụ niile anyị na-adụga, anyị kpatazie ya bụ ego kedụzie ka anyị si wee na-emefu ya bụ ego. Ịhụlanụ na mkpịsị aka niile ahaghị otu. Onwe ndị ka ogologo, onwe ndị ka mkpụmkpụ. Otu enyi m nwoke tochara ogologo a na-asị ya nna itoro ogologo o wee na-ekozi na abụ m onye ogologo. Ọ bụrụ na ole gị anya itogo ogologo ka o si too, ọ sị gị na gị nwa bụ onye mkpụmkpụ. O megidela ihe a, ofu enyi m nwoke ma ndị mkpụmkpụ a ndị mkpụmkpụ ihe niile bụ ike a na-aga ije katim ihe ọbụla a na-eme ike. O werezie iwe kpọọ ọyị nwoke abụ onye mkpụmkpụ si ya enyi mkpụmkpụ ga ọ dị ka o mere gị afet. O wee sị ya ọ bụrụ na ị ka m ogologo ị gaghị aka m mkpụmkpụ. Ị ghọtara? Ịma nka mmadụ ogologo wee kakwa ya mkpụmkpụ. Onye ọbụla nwere ka ọha. Otu a ka mkpịsị aka mmadụ ha. Enwere ndị dị ogologo, enwere ndị dị mkpụmkpụ. Ihe m na-ekwu wee bụrụ ọ bụghị ka mmadụ niile si enweta ego, ọ bụghị ka Maazị Obi si enweta ego, ka Maazị Emeka si enweta ego. Ọ bụ eziokwu na anyị bụ ndị na-arụ ọrụ, na anyị bụ ndị na-azụtanwu ahịa. Akwa ghọtara? Ọ bụ eziokwu na ndị Igbo bụ ndị na-azụtanwu ahịa, mana enwekwara ndị ọrụ oyibo, ndị ọrụ oyibo. Enwere ndị na-akụzi nkụzi, enwere ndị dọkịnta bekee, enwere ndị dịgasị iche iche, enwere ndị na-azụ ahịa, enwere ndị bụ ndị ọrụ aka. Ọ bụkwa anụ ka onye ọbụla si enweta ego ka onye nke ọzọ si eme gịnị enweta ego. Otu ọbụla isi enweta ego, ajụjụ m n'ehihie abụọ, kedu ka isi emefu ya bụ ego? Ịma o nwere mpaghara n'ala Igbo anyị si na-akpọ ego okpogho. Ya bụ na ha kwuru okwu si na eji okpogho achụ okpogho. Ya bụ na eji ego eme gịnị achụnta ego. Ihe m chọrọ ịjụ gị n'ehihie a bụ na ego ndị anyị na-enweta ka isi emefu ya. Ọ dịkwa mkpa na m mere ka ị mata na ego niile mmadụ kpatara ọ bụghị ka emefuo ya emefuo, n'ihi na anaghị eji akpata etufuo eme gịnị aba ọgaranya. Ọ ga-adị mma na inwetakwa ya bụ ego ime gịnị idosetụkwa ụfọ ya, werekwa ya tinyekwa n'ihe ga-amụtakwu ya bụ ego. Mana ụfọdụ ndị amaghị nke ahụ. Ọ bụrụ na ha nweta N1,500 tupu amị ha na-eme N500 agaala, enwere ike ewere ya bụ N500 wee gbara ọsọ mee gịnị gaa na be Mama Ngozi. Mama Ngozi pụtara m tomatos ebe ahụ, iwe pepe soup, anụ ọkụkọ ka ọ bụ tọki. Mgbe hapụ tọki, alaikọrọ m tọki anyị nyere m yesterday, wetara m anụ ewu tinyere m ebe afọ ya ahụ. O nwere ike ezinụlọ ya eribekwa nri wee nọ na be Mama Ngozi wee N5,000 ahụ niile eji ya wee taa abacha, ji ya wee taa nkwobi. Asị na hapụ echi ya akpata another one. Apụọ n'ezi adọwakwa galigali, gbawakwa mbọ ọzọ na achọrọ ịkpata ego. Ewe m na-asị na ego abụghị otu ahụ ka esi eme ya, n'ihi na ọ bụrụ na ị bụ onye ọrụ aka, bụrụ na ị bụ onye na-adọgbu onwe gị n'ọlụ tupu ị nweta ego, o nwekwa ka mmadụ ga-esi mee wee kaa nka. Mmadụ kaa nka o wee bụrụ oge ọ na-agaghị eme gịnị, ọ na-agaghị adọgbu onwe ya n'ọlụ. Ọ bụkwa nkụ mmadụ kpara n'oge ọkọchị ka ọ na-eme gịnị, ka ọ na-anya n'oge udu mmiri. Ya bụ emekwa idosa ụfọ ya. Ọkwa ịghọtara? Ọ bụ ya ka anyị na-ekwu, ego niile ị kpatara nwanne emefuchala ha niile. Ọ na-adị mma ka ime gịnị ka idosatụkwa ụfọ ya, n'ihi na ụfọ ji fọ ụfọ ala eme gịnị afọ.
ekele gị maka isi wee na-esonyere anyị. Aha m ka bụkwa Maazị Ikeije Stanley Chizaram. Ọ bụrụ na ị ka na-esonyere anyị ugbu a, ana m asị gị nnọọ, nke a bụ ihe omume ehihie nke na-abịara gị site n'Isi Mbido TV. Echefukwala na Isi Mbido TV na anyị bụ ọkaibe, na anyị bụ egwu eji n'ịkwalite omenala na asụsụ Igbo. Isiokwu nke anyị ji n'aka n'ụbọchị taa bụ ihe gbasara ka mmadụ si emefu ego. Ya bụ ajụjụ ka anyị na-ajụ taa, na ego ahụ niile ị na-akpata, mbọ ahụ niile ị na-agba wee na-eme gịnị, wee na-akpata ego, kedu ka isi na-emefu ya bụ ego? Anyị kwukwara sị na ọ bụghị ego niile mmadụ kpatara ka a na-emefucha, n'ihi na anaghị eji akpata etufuo eme gịnị, aba ọgaranya. Ọ dị mma, ego ọbụla mmadụ kpatara, dịka nsi wee kwuo, ọ dị mma na ị ga-eme gịnị, na ị ga-edosetu ụfọdụ, idosekwana ụfọdụ. Ị mara, o nwere ihe ndị oyibo na-akpọ budget. Ise eserese ka ị ga-esi wee mee gịnị, ka ị ga-esi wee mefuo ya bụ ego. Ịmanụ, n'ihi na o nwere ndị bụ ka anyị kwuo ndị ego na-abatara kwa ụbọchị. Ndị ego na-abatara kwa ụbọchị, ya bụ o nwere ike ọ bụrụ onye na-azụ ahịa. Otu ụbọchị ị na-enweta ihe dịka maọbụ 1,000 naira, maọbụ 1,010, maọbụ 1,020. Ego ole ọbụla na-abatara gị kwa ụbọchị, ị kwesịrị ịma, ị kwesịrị ịbụrụ onye na-ere ahịa, irekwa ịgbakọ, ị mara uru ị nwetara n'ahịa irere ere, i wee makwara ego imefuru, ịghọtara. Ya bụ ị mara profit gị, ị makwara nụ kapital gị, ịghọtara. Ikee ha ụzọ abụọ, mana uru ego ole ị nwetara. Ọ bụkwanụ uru ahụ niile ka ị ga-emefucha. Ị ga-edozikwa ya ọfụma. Idozie ya ọfụma, ị mara nke ga-aga ebe ọ ga-aga. Ya bụ bọjetị ahụ bụ eserese na idepụta ka ị ga-esi wee mefuo ego ndị ahụ. Ị mara, ị nwere ike ikee ya na 20% ga-aga na reserve, ya bụ na savings. I were 20% ahụ dose na savings. Idose ya na savings, ị marazie na percentage dị otu a ga-aga ebe dị otu a, percentage dị otu a ga-aga ebe dị otu a. Ya bụ ị na-ele ya bụ ederede bọjetị anya, ị mara na ego a otu a ka m ga-esi wee mee gịnị, wee mefuo ha, ọ bụ wee tinyechaa ha ebe ha kwesịrị ịnọ. Mana ọ bụrụ na ị nweghị bọjetị, enweghị idepụtaghị ya, dịka ya bụ ego na-abata, ị na-emefu, ị na-ego oroma, ị na-ego mmiri arụrụ ala ya bụ mmanya ndị a na-atọ bịrịbịrị, ị na-egocha ha. Ụmụ ihe ndị a ị na-emefu ya bụ ego ka ọ na-abata. Onye jụọ gị ego ole ka ị nwetara kwa ụbọchị, o nwere ike ị gaghị ama. Ego ole ka ị mefuru n'ụbọchị, o nwere ike ị gaghị ama. Tupu a na-ama ihe a na-eme, otu ọnwa agaala, otu afọ agaala, ị nweghị ike ịkọwa ihe iji ego gị wee mee gịnị, wee mepụta. Ka ọ dị ugbu a, anyị ga-aga obere ezumike. Ọ bụrụ na anyị gasịa ya bụ ezumike wee lọta, anyị aga n'ihu. Agakwala ebe ọbụla. Ndewo. Igbo ndị ọma njem ọnụ, anyị alọghachila ọzọ. Ejimaka na ịka nọ ebe ahụ kpọmkwem, n'ihi na Isi Mbido TV bụ ebe a nọ. Isi Mbido TV bụ gịnị? Ebe ihe niile na-eme. Ọ bụrụ na ị ka na-esonyere anyị ugbu a, ana m asị gị nnọọ. Ọ bụ na ihe omume ehihie ka mụ na gị na ugbu a kpọmkwem n'Isi Mbido TV. Aha m bụ Maazị Ikeije Stanley Chizaram. N'isiokwu anyị nke taa, anyị na-eleba anya ka mmadụ si eme gịnị, si emefu ego ọ kpatara. Ego ndị ahụ niile ị kpatara, ya bụ mbọ niile ị na-agba, ahịa niile ị na-azụ, ọrụ niile ị na-arụ, ego niile a na-akwụ gị, ka ebe ọ na-ala, ka ebe ọ na-aba. Tụleekwa. Anyị wee kwuo si na ọ bụghị ego niile mmadụ nwetara ka ọ dị mma imefucha. Ya bụ na anaghị eji akpata etufuo eme gịnị, aba ọgaranya. Ya bụ na ọ dị mma ego ole ọbụla ị nwetara n'ọnwa maọbụ kwa izu ụka maọbụ kwa ụbọchị, otu ọbụla isi wee na-enweta ego, n'ihi na amaara m na ọ bụghị otu ụzọ ka mmadụ niile si eme gịnị, si na-enweta ego. Ọ dị mma, ọ bara uru na ị ga-achọta pesentị ole ga-adị gị mma. Ị ga na-eme gịnị, ị ga na-echekwaba.
ịghọtala ihe m na-ekwu? Ọ dị mma na iwepụtara ọ bụrụ 20% o, ọ bụrụ 15% o, ọ bụrụ 5% ọnwa niile kwa ụbọchị. Otu ahụ ego ahụ si abata gị aka, ị mara na o nwere percentage ole ị ga-eme gịnị, ị ga-ewepụ wee dosa. Ka ị na-edosa ego ahụ, biko achọrọ m ka ị nụ ihe m na-ekwu ugbu a. Ego ahụ ị na-ewepụ na-edosa, ndị oyibo kpọrọ ya gịnị, savings. Achọrọ m ịgwa gị na ọ bụghị gịnị, ọ bụghị iji ya wee goo ihe ga na-atakwa gị ego, n'ihi na ụfọdụ mmadụ amaghị ihe dị iche n'ime ego savings na gịnị na investment. Ka nkọwa nke ahụ, n'ihi na o nwere ike ọ bụrụ na idose 5,000 isi na isevuola ego, nke ahụ bụ eziokwu, ma ọ bụ ị na-echekwa na ya bụ imego invest. Savings dị iche na gịnị, investment. Ha na-abụ abụghị gịnị, ha na-abụ abụghị otu ihe o. Na mmadụ dekọtara ego, o nwere ike bụrụ na ị chọrọ igo ekwentị, ị na-edekọta ego na-edekọta ego, onye jụọ gị asị na iche na ọ investment, ị bịa were ya bụ ego wee goo ekwentị ma ọ bụ ụgbọala, ga na-ata gị ego. O nwere ike ọ bụrụ na ya bụ ụgbọala ijighị ya akpata ego, ya bụ nke iji na-emebuga iji na-agafe ndị mmadụ, ị ga na-akwụ ụgwọ eji na-arụ ya bụ ụgbọala, ma o mebie ị ga na-agba mmanụ. Ụmụ ihe ndị a ọ bụ ego ka ọ na-ewepụ gị n'akpa. Ya bụ ihe m na-ekwu bụ na ihe ọbụla na-ewepụ gị ego n'akpa, ọ bụkwa gị investment o, ọ bụkwa gị ihe na-amụta ego, ọkwa ịghọtara? Mana ihe ọbụla na-etinye gị ego n'akpa ma ọ bụ na-ewebatara gị ego, ọ bụ ya ka a na-akpọ asset. Ọ bụkwanụ nke ahụ ka ị kwesịrị na-eme gịnị, ị na-eche si ka m ga-esi wee mee ka ego na-eme gịnị, na-amụtakwa ego. N'ihi na ụwa anyị nọ n'ime ya nwanne, o nwere ebe mmadụ ga-eru ọ gaghị arụ ngwa ọrụ ọzọ. O nwere ebe mmadụ ga-eru isi ya mee ihe ọ dị bụ mbụ eme, ọ gaghị enwe ike mee ya, n'ihi na ọ bụ nkụ mmadụ kpara n'ọkọchị ka ọ na-anya n'udu mmiri. Ọkwa ịghọtara? Ị gaghị eche ka ihe niile mebichaa tupu ị mara na emeela m iberibe, ekwesịkwara m idosa ego oge m na-arụ ọrụ. N'ihi na o nwere ndị bụ ha na-arụ ọrụ otu ọnwa aga, otu afọ aga, ndị mmadụ na-ahụ ya chibụọ n'ụtụtụ, o buru akpa, o tinye suit, ọ kpọọ tai, mee gịnị, pụọ, asị na ọ na-aga ọrụ. Mana ile ha anya na akaụntụ, o nwekwa ego ọbụla o dosara. Nke ahụ adịghị mma ma ọlị. Nya ka m ji na-agwa gị, ma ọ dị mma ma ọ dị njọ, tupu ị na-eme ihe ọbụla, ọ dị mma na ị mere gịnị, na ị dere bọjetị, see eserese n'akwụkwọ, depụta ya. Ego ụlọ, ego ole ka m na-akwụ n'otu ọnwa, idee. Ego ụgbọala m ji agba na-aga ọrụ, ego ole ka ọ pụtara kwa ụbọchị, wee gbakọọ ya wee mụbaa ya, mara ego ole ọ bụ n'otu ọnwa, idee. I were ego ahụ chọta envelopu, ya bụ ma ọ bụ tọbụlụ isi edosa ego. Ọ bụrụ na envelopu, idee ya na 10,000 ahụ na ọ bụ ego moto ka m ga na-eji mee na ₦10,000 a, gịnị ka m ga-eji ya wee na-eme? Ọ bụ ego m ga na-eji na-eme gịnị, na-agba ụgbọ. Idee ya dosa. Ọkwa ịghọtara? Idosakwa nke ị ga-eji wee tinye na biznes. Ụmụ ihe ndị a na-enyere mmadụ aka. Ọkwa ịghọtara ihe m na-agwa gị? Dịka na-echekọ ya ọnụ ka o wee doo anya ọfụma, ọ dị mma na ị mere gịnị, na ị na-edosa ego. Ego ahụ ị na-edosa, ị ga-ama percentage ole ọ bụ. Ọ bụrụ 20% ka ị ga na-edose kwa ọnwa, idose ya, ịkpọ ya aha, mana na 20% ahụ bụ nke ị ga-eji wee mee gịnị, mee investment. Idokọcha ya otu afọ, ego ole ọbụla ọ pụtara, ọ bụghị iji ya wee goo ụgbọala, ọ bụghị iji ya wee jee ṅụọ mmanya. Ọkwa ịghọtara? Ị mara ihe ị ga-eji ya wee mee. Ọ bụrụgodị ị na-aga ka ya bụ ọgba tumtum, ọkada ka ị nwere ike iji ya gote wee bunye mmadụ, si ya nna buru ọkada, ị ga na-agba ego ole kwa ụbọchị, ị ga na-akwụ m ego ole dị otu a, inye ya, ị na-arụrụkwa onwe gị ọrụ. Ọkwa ịghọtara? Ya bụ nwa okorobịa, ego ole ọbụla ọ gbatara kwa ụbọchị, ọ na-emere gị akaụntụ. Ihe ahụ ka ị ga na-eme wee na-amụba ego. Nke ahụ ọ na-eweta, ọ bụghịkwa n'oge ọ bụrụ na agbakọ ya bụ ihe
n'ogo investment nke ahụ ka abụgodi nke mbụ orube n'iji ya bụ ego ọ na-eweta were ṅụwa mmanya maọbụ tawa pepe soup ma ọ bụ ụmụasa ọkweghọtara nke ahụ ọ na-eweta ị nwere ike ị na-edosakwa ya orukwa ka iji ya wee gote ọgbatumtum ọzọ maọbụ mepụta ihe ọzọ ahụrụ anya nke ga na-eme gịnị nke ga na-ewetara gị ego iji gịnị ime gịnị i were ya bụ ego wee gotakwa ọzọ wee nyekwa ihe ahụ ka ị ga na-eme. Ọ bụ taa ka ụba si na-abịa ịhụzie na ị nweela ihe dịka ụzọ ihe atọ na-ewetara gị ego. Ọrụ gị na ebe ahụ ị bụrụ onye ọrụ oyibo, ọgbatumtum abụọ na ebe ahụ. Tupu a na-ama ihe a na-eme ị na-aba ụba. Ọkwa ịghọtara ihe m na-agwa gị? Ugbu a ọ dị mma ka m gwa gị na o nwekwara ihe ndị dị mkpa ị nwere ike ị na-edosa ego ị ga-eji maka ya na-eme gịnị na-edosa ego. Na ntị ka m gwa gị na a sị na ọkpa akụ eri ya mee gịnị ya lee anya otu ọnụ dị onye nwụrụ anwụ. Ọkwa ịma na ọ dịghị mma na n'ihi na o nwere ka mmadụ ga-esi wee sị na m na-edosa ego m chọrọ iji rụọ ụlọ, m na-edosa ego m chọrọ iji mee investment, ọ bụrụzie na onwezi nke onye ahụ ga-eji wee gịnị wee rie nri ọnụ maọbụ goro akwa maọbụ kwụọ ụgwọ ụlọ akwụkwọ ụmụ ya. Ụmụ ihe ndị ahụ adịchaghị mma. Ụmụ ihe ndị dị mkpa nya ka m ji wee gwa gị na mbụ si na ọ dị mkpa na isere eserese gịnị bọjetị. Ise eserese bọjetị ahụ ị mara ego ole ihe ị na-emefu kwa ọnwa, ego ole ka ị na-akwụ ụgwọ ụlọ, ego ole ka ị na-akwụ ụgwọ ọkụ, ego ole ka ị na-akwụrụ ụmụ gị na ụlọ akwụkwọ ma ị bụrụ onye nwere ụmụ na-aga akwụkwọ. Ị marazie ka ị ga-esi wee kee ya bụ ihe na ọ na-adịkwanụ mma na mmadụ kwụrụ agụụ n'ihi na enwere ike ebe a na-adụga gị na-eme onye ahụ ada tupu a na-ama ihe a na-eme ọ bụrụ ọnwụ. Enwee m sị Chineke ekwela ọnwa agwụ depụta ego ole a na-akwụ gị, dee ya ego ole ka m na-akwụ n'ụgwọ ọnwa, ego ole ka m na-eme na nkọ. Ị marazie mana nke ị ga-edosa iche ị ga-eji wee mee gịnị wee mụbaa akụ na ụba gị. Igbo ndị ọma njem ọnụ, ekelekwa m gị n'ihi na ka isi wee na-esonyere anyị n'isi mbido TV. Ọ dị m mma nke ọma. Ọ bụrụ na ị ka na-esonyere anyị ugbu a, ana m asị gị nnọọ. Aha m bụ Maazị Ikeije Stanley Chizaram. Ọ bụkwa n'ihe omume ehihie n'isi mbido TV ka mụ na gị na ugbu a ihe anyị na-ekwu maka ya bụghị ihe ọzọ, ọ bụ ka esi emefu ego. Ego ndị ahụ niile na-akpata, kedu otu isi emefu ya? Ngwa ṅaa ntị ka m gwa gị. Ọ dịkwa mma na ị mere gịnị idosara ego for emergency situation, ya bụ ihe gbata. Enwekwana onye na-ekpe ekpere si ihe gbata maọbụ ihe ọgbachi uhie maọbụ ihe ọdachi bịara ya, mana adịghị ama ya ama. O nwere ka ihe ga-esi wee mee ya bụ ihe na-adịghị nkwado na ya. Akwa ịghọtara? Enwere ike na ahụ adịrị onye dị otu ahụ na achọrọ ego ole dị otu a. O nwekwara ike bụrụ na o nwere investment pụtara investment bụ a na-achọ onye ji ego ole dị otu a. Ọ bụrụ na onye ahụ ga-eweta ego ole dị otu a na ogo ya bụ ahịa, ịghọtara? Enwere ike idosa ego ole dị otu a anaghị ama ya ama. Ihe ọgbachi maọbụ ihe gbata dapụta iji ya wee gboo mkpa ahụ. Ọ bụ ihe merenụ o ji dị mma ị na-eme gịnị ị na-edosa ego maka ọnọdụ gịnị maka ọnọdụ gbata. Ekwuturu m na mbụ ihe banyere ụgwọ ọkụ na ụmụ ego ndị ahụ a na-eme gịnị ụmụ ego ndị ahụ a na-emefucha. Ị gaghị eche oge a bịa kụọrọ gị aka n'ụzọ Mama Emeka akwa ma na-ekwubeghị ụgwọ ọkụ ihe dị ka ọnwa 5 tupu a na-ama ihe a na-eme achabi ọkụ unu. Nke ahụ adịghị mma. Ọ na-adị mma ka ị na-edosa nke iji amụba akụ na ụba, idose nke ọnọdụ gbata, idose nke eji ebi ndụ kwa ụbọchị, idose nke eji ego akwa. Ị mara ego ole ị na-emefu na nri. Ọkwa ịghọtara? By the time ị mechara ihe ndị ahụ, ị marala ka ị na-esi wee na-eme gịnị na-emefu ego gị. Ngwa ṅaa ntị ka m gwa gị na o nwekwara ego mmadụ na-emefu nke ọ na-amaghị na ọ na-emefu. Ịgwa gị eziokwu na mmadụ nwere ike ịkpọ gị nna biko kụnyere m oge okwu ya bụ airtime na ego na igwe ekwentị m ugbu a. I were 15 ọkwa 15 onweghị ihe ọhụụ. Tupu a na-ama ihe ị gaghị echede ya eche. Asị na ị chọrọ igo oge okwu kaadị
data, ụmụ ihe ndị a ị kwesịrị ime ego ole ị na-emefu kwa ọnwa. Ịgwa gị eziokwu, ego ole ka m na-ego oge okwu kwa ọnwa, ego ole ka m na-ego data kwa ọnwa, ị mara ego ole ọ bụ. Imefuo ya mefuo karịa, ị mara na imela gịnị, imefuola karịa, i wee mara ka ị ga-esi wee mee adjust, wee kpachinatatu aka gị. Ụfọdụ na-asị na mmadụ nwere aka gọm, na mmadụ dị aka ike. Ọ bụrụ na mmadụ mee gịnị na-emefu ego agha, ọ na-eduba mmadụ n'ụbịam. Ọ dịkwa mma na mmadụ mesara aka. Otu a ka ọha anyị n'ọnụ. Igbo ndị ọma njem ọnụ, ekelela m gị ọzọ maka isonyere anyị n'ihe omume anyị na Isi Mbido TV. Nke a bụ ihe omume ehihie ka mụ na gị na ugbu a kpọmkwem. Aga m aga pịapụrụ gị ezigbo egwu. Ọ bụrụ na anyị kụchaa ya bụ egwu wee lọghachi, anyị aga n'ihu, agakwala ebe ọbụla. Igbo ndị ọma njem ọnụ, ekele m gị, kelekwazie gị ọzọ. Echefukwala na ọ ka bụ na Isi Mbido TV ka anyị na gị ugbu a kpọmkwem n'ihe omume ehihie nke taa. Aha m bụ Maazị Ikeije Stanley. Asị m ihe ọma mere onye ya mee gịnị, ya mekwara ibe ya. Oji ngaji eri ya, biko chetakwa onye ji aka. Unu manụ ka o si adị na ihe omume a. Isiokwu nke anyị ji n'aka n'ụbọchị taa bụ ka esi emefu ego. Ana m akụziri gị ka ị ga-esi wee mefusie ego go. Ihe m na-ekwu bụ ego ndị ahụ niile ị na-akpata, ego ndị ahụ niile ị na-adụga wee na-enweta, ka isi na-emefu ya, kedu ebe ọ na-aga. Ị nwere ike ịrụtụ aka sị na ego ma ọ bụ otu a ka m si wee mee gịnị, mefuo ya. Ego a kwụrụ m n'ọnwa gara aga, lekwa otu m si wee mefuo ya. Nke ahụ dị mkpa nke ukwuu, n'ihi na anaghị eme gịnị, anaghị eji akpata etufuo aba ọgaranya. Ọ dị mma ya bụ onye kpata ego o jizie ego ọfụma, n'ihi na ego dị ka ụmụ nwaanyị, imezie ya emezie, gị na ya nọrọ, imejọkwanụ ya obe gịnị, ọ chọọ wee ọ narie. Anyị elebara anya, ma ọ bụrụ na ị ka na-esonyere anyị ugbu a, nke mbụ anyị kwuru si na ọ dị mma mmadụ inwe bọjetị. Ọ dị mma na idepụtara ihe ndị ị ga-emefu ego na ya. Ilee ya anya, ị mara na nke a dị ezigbo mkpa n'ime igboro ya ugbu a. Ma ọ bụkwa na ọ bụ mkpa nwere ike ichenu o chere ọnwa ọzọ, maọbụ oge na-abịa abịa, maọbụ inwetakwuo ego, igbo ya bụ mkpa. Ọ bụkwa na ọ baghị uru, igbo ya bụ mkpa. Ime gịnị, ịkagbuo ya. Ụmụ ihe ndị ahụ na-eyi aka ka ichekwa ego gị ọfụma. Anyị wee kwukwa na ọ dị mkpa na idosara ego. Ị ga-amata pasentị ole ị nwere ike idosa, ị ga-eji wee mee gịnị, ị ga-eji wee mee invest, wee tinye ya n'ebe ọ ga na-eme gịnị, na-amụtakwuru gị ego. Ọ bụrụ na ị chọrọ iji ya wee bido ahịa, ọ bụrụ na ị chọrọ iji ya wee mee ihe ga na-ewetakwuru gị ego, nke ahụ dị mkpa na ị na-eme ya kwa ọnwa maọbụ kwa ụbọchị, ka ego si wee na-abịara gị. N'ihi na ego anaghị abịara mmadụ niile ka o si eme gịnị, abịara onye ọzọ. Ya bụ na onye ọbụla nwere ihe na-enye ya ego, mana ego ahụ bịa, ọ dị mma na imere gịnị, na ijidere ya ọfụma, ekwekwala ya ma gịnị gbafuo. Ị nwere ike na-asị kedụzie ọ bụrụ na ego nwa ezughiri m, nwanne, ọ ga-ezuru gị oke ọbụla ị nwetara, ijizie ya ọfụma, ọ ga-ezuru gị. Anyị wee kwukwa na ọ dị mkpa na imere gịnị, na idosere ego maka ihe ndị ahụ dịgasị mkpa. Ihe dịka ụgwọ ụlọ akwụkwọ ụmụ gị, ego ụlọ, ego ụlọ dị mkpa, ego ọkụ, ego oriri na nkwari kwadịkwa mma. Ma ọ bụrụ na aka gị ga-eru ya, ị nwere ike ịga mba ofesi ka ị gaa ezumike, maọbụ holiday, maọbụ vacation. Ụmụ ihe ndị ahụ na-eyi aka mmadụ ime gịnị, mmadụ idozi ego ya ọfụma. N'ihi na ajụọ gị kedu ebe ego gị na-aba, ị nwere ike mee gịnị, tụọ aka na ọ bụ ebe a ka ego m na-aba. Ọ dịkwa mma mmadụ ime gịnị, imesa aka, ị na-emekwa idose nke ị ga-eji wee nyekwa ndị chọrọ enyemaka gị, n'ihi na nke ahụ dị mkpa. Igbo ndị ọma njem ọnụ, ihe ju akpa eme gịnị, amachie ya ọnụ. Ụfọdụ fọ, ụfọ ala fọ. Ebe a ka anyị ga-achịsa ọwa n'ihe omume ehihie nke taa. Echefukwala na ị nwere ike isonyere anyị na Isi Mbido TV, ya bụ n'igwe mkparịta ụka soshal midia anyị niile. Isonyere anyị ebe ahụ wee na-ahụ ihe anyị na-eme, anyị nwa na-ahụkwa nke ị na-eme. O nwere ụmụ ihe onyonyo dịcha ebe ahụ,
ị like ya, ị comment ya, ị share ya, na-akwado asụsụ Igbo, n'ihi na Isi Mbido TV anyị bụ ndị na-akwado asụsụ Igbo, anyị na-akwado omenala Igbo, anyị si na omenala Igbo ga-adịgide na asụsụ Igbo agaghị anwụ. Ewee m doo ya bụ ụka maasị n'afa Nna na Nwa na Mmụọ Nsọ. Esi gịnị? Amen. Igbo ndị ọma njem ọnụ, ya gaziere gị. Ngwa, aga m agọpụrụ gị ọfọma. Ịma na anyị nwa bụ ndị Igbo, anyị ga-adị ka echi. Maka gịnị? Maka na echi anaghị agwụ agwụ. Ọ ga-adịrị gị na mma n'ụtụtụ, ọ ga-adịrị gị na mma n'ehihie, ọ ga-adịrị gị na mma n'abalị. Ọpụpụ gị na mbata gị, Chineke ga-echekwa ya. Dịka anyị na-ekwu okwu ego, ụwa niile na mba niile ama ndị Igbo dịka ndị na-eme gịnị? Ndị na-achụta nwa ego. Ewee m sị na Chineke ga-agọzi gị, ọ ga-enye gị ego mmaji kwuru mmaji. Akaụntụ nọmba gị ahụ, akara akaụntụ gị ahụ, ego ga na-abata ya kpomkpomkpomkpom oge niile. Chineke na-agọzi gị mmaji kwuru mmaji. Ewee m sị amen. Ọ dịzi m ka m ahapụla gị, mana ka ọ dị ugbu a, ngwa ụbọchị nta ka anyị chụọ n'Owere Nchi. Ya gaziere gị.